jide eziokwu hapụ asị jide ndozi hapụ mmesasị maka na onye ezi eziokwu bụ onye ji eje n'ala eze onye ya na nwanne ya na-ekwu okwu gozie ekebe eziokwu ị nọ n'obodo were eziokwu wee chịba obodo ị nọ na chi ezinụlọ were eziokwu wee chịba ngwuru gị udo wee chịa na ngwuru okene ọ Prince Nana Ikechukwu dị nna ka nwansi ala ụgbọ wee bịa ngwa ka anyị jebe n'ihu eziokwu bụ ndụ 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 onye ọbụla chọrọ ndụ mmadụ niile chọkwara ndụ mana ịchọkwa ibi ndụ n'ogologo ije jidekwa eziokwu onye ọbụla tụzi na si onye ọbụla tụba eziokwu n'eziokwu bụ ndụ eziokwu bara ụba eziokwu na-eme ngwuru atụtọ eziokwu bụ ndụ ụmụ Igbo eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ gị na nwanne gị na-azọ ya biko gwakwanụ ya eziokwu gị na nwanne gị na-arụ ọrụ biko gwakwanụ ya eziokwu eziokwu bụ ndụ eziokwu ka mma n'elu ụwa eziokwu bụ ndụ eziokwu bụ ndụ eziokwu bụ ndụ mmadụ na-ewe m iwe mgbe nne m ihe ụwa ala m eme ihe ụwa ma oge ruru wee chetakwa n'eziokwu bụ ndụ eziokwu bụ ike eziokwu bụ amamihe eziokwu bụ ngozi gị na nwanne gị na-azọ ihe ị ga-egosikwa ya ugo igosi ya ugo nwanne m igosikwa na ya azụgo ọ bụghị na na-emesi na gwa ya eziokwu mana na ọ bụ na asị eziokwu bụ ndụ eziokwu bụ ndụ aga m ekwugide eziokwu ka ejiri mara m ọkwa eziokwu ka m ga-ekwugide n'ụwa wee labasịa maka ihe na-ekwude eziokwu n'ụwa bụ maka Chukwu a na-emegide mmadụ ndị a na-ekwu m nke bụ eziokwu ịchọ igbo n'ime maka na m kwuru onye eziokwu ọkwa eziokwu ka ejiri gbuo onye nzọpụta anyị eziokwu kwuru n'ụwa wasi jide ya gbuo onye agaghị m ahapụ eziokwu wee sịbazie na asị ọsọ gị nye m 100 bilion ma ekwukwa eziokwu ọbụla mmụọ ka ịbọọla m na aga m abịkwa eziokwu ọbụla mmadụ aga m abịkwa eziokwu ka ikwu eziokwu ala m anyị ụmụ Igbo niile ka ikwu eziokwu afọ asị ga-eburu ha nwụọ eziokwu bụ ndụ eziokwu bụ n'ụzọ eziokwu bụ Chukwu eziokwu bụ ụzọ o jiri bụrụ ndụ efogoni ya m Prince Nana ọkwịmala ụwa anyị nọ na adịghị ekwuzikwa eziokwu ọkwịmala m kwuba eziokwu n'ụwa ga-achụpụ na achụpụ ewere m gwa ya si ya na enweghị ihe ji akwụsị m eziokwu ewere m gwa onye m nwoke ya ekwuzikwana ya zaa aga m ekwugide eziokwu ka m ga-ekwugide wee nwa imejọ m nwa gwakwa niile eziokwu ha ihe ọbụla i mere m n'ụwa kwa Chukwu ka ị na-eme ya
isara masị n'elu ụwa kwa Chukwu ka ị na-asere ya igwe ọmụwayo n'elu ụwa kwa Chukwu ka ị na-egwu ya eziokwu bụ ndụ n'elu ụwa siri ya asị mana ọ bụ onye asị na-asị onye asị ife onye asị ihe ọbụla gwara ya sị na ọ bụ asị iburu eziokwu agwaghị eziokwu na ị ga-aghọtakwa maka na eziokwu bụ ihe ga-eburu ma alaeze nke Chukwu bụ ndị na-ekwu eziokwu ga-aga ya ihe ọma ị na-achọ n'elu ụwa kwa ndị eziokwu ji aga ya ego ị na-achọ n'elu ụwa kwa ndị eziokwu ga-enweta ya eziokwu bụ ndụ n'elu ụwa ndị nne na nna ayịya ụmụnwa na ya unu eji m afa Chukwu n'ayọ ndị nne na nna ndị Igbo ụmụ anyị na-amụpụ ụmụ anyị na-amụpụta n'ihu iji asị azụ ya ọ bụ na ije eziokwu azụ ya lelee onwe gị anya ngilele kwa ntị gị ngilele n'azụ gị ngilelekwa n'ihu gị ma ị bụ asị ihe na-eme n'ụwa bụ ihe nwa gị ga-amụta n'ihu ijiri asị na-ebi ndụ gị bụ nwa gị ji amụtakwa asị ijiri eziokwu na-ebi nwa gị ji ejikwa n'eziokwu nwa gị gafee n'ụzọ asị na nna ya ka o yiri ọ bụ na ịbụ onye asị nọ na asị ka nna ya ọ bụ na ịbụ eziokwu asị na okwu eziokwu ka nna ya maka na mkpụrụ onye ka onye n'ụwa ka eji mara ya maka na ihe ime n'elu ụwa ka Chukwu ga-eji chee gị n'eziokwu bụ ndụ eziokwu bụ ike eziokwu bụ amamihe eziokwu bụ ndụ ụmụ Igbo eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ gị na nwanne gị na-azọ ya biko gwakwana ya eziokwu gị na nwanne gị na-arụ ọrụ biko gwabana ya eziokwu ụmụ Igbo eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ ajere m n'ime obodo be anyị esi m n'ime obodo be anyị ka ndị mara ihe na-eme abịala okwu ụmụnna asị ka ejiri ekwuzi ya ụmụnna niile n'ala Igbo bụzi asị ka eji eme mitin onye bịakwa eziokwu asị wude ya ka akụgbo ịnọrọ n'obodo ịchọka ikwo nke na-eme ndị asị apụtasị chọni ka jesi lighila ndụ mana mụnwa bike Chukwu dị nna ka eziokwu ka eji mụọ m aga m ekwugide eziokwu ka ngeji wee laba eziokwu ka eji mụọ m eziokwu ka ngeji wee gaa ekelele m ndị ji eziokwu na-ebi n'elu ụwa ekelele m ndị ji eziokwu wee na-achị ụmụnne fa ekelele m otu niile ji eziokwu anọkọta n'eziokwu bụ ndụ eziokwu bụ ike m eziokwu bụ ndụ m eziokwu bụ arụ m nneje ụmụnne m onye na-achị ibe ya okwu n'elu ụwa kwa n'ime eziokwu ka mara ka m jesi wee kperu n'ikpe ọkwa ịgwa m eziokwu amara m ka m jesi nọrịghị ọ bụ isiara n'ịmasị kedu ka m jesi wee bịazọ n'ige mana ịbịa gwa m eziokwu kwuru m kwutere gị n'eziokwu ka mma eziokwu bụ ndụ eziokwu bụ ife na-arụ anyị ụwa mmelọyi m nwoke nọrọ ụjọ na-atụzi m maka ihe m na ya kwuru n'ụtụtụ abụghị ihe jekwu n'ehihie imepe ya ọnụ ọkọ ihe ọzọ bụghị ihe m na ya kwuru eziokwu mana ihe nna ya unu biko gịla nwanne gị kwuo okwu nwanne m jidekwa ihe unu kwuru kwubekwa ya eziokwu baba mama ga eziokwu baba papa ga eziokwu baba broda ga eziokwu baba ndị otu ga eziokwu
mụnwa bụ Prince Nana ndị mmadụ trọstụrụ m maka na nje eziokwu aga maka na eziokwu ka eji mara m maka na eziokwu ka nje ebi eziokwu bụ ndụ n'elu ụwa ụmụ Igbo eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ gị na nwanne gị na-azọ ya biko gwakwanụ ya eziokwu gị na nwanne gị na-arụ ọrụ biko gwakwanụ ya eziokwu eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ ala na-ekene ndị ji eziokwu ebile n'ụwa ka nke n'ebe ndị ji eziokwu ebio ka nke n'ebe ya Chief Osi anke n'ebe gị ka nke n'ebe gị Odisi Nigeria Limited Odisi ikoto nke izizi n'ala ụkpọ ikoto nke ịbụọ ikoto nke izizi n'ala ụkpọ ọkpata ozuo o mere ha ọchịrị ụmụnne ya ikoto anyị jiri ekene gị isi na-ekwu eziokwu anyị kwụ gị n'azụ eziokwu ikwuru n'ụwa ka ụbọchị dịzie mma eziokwu ikwuru ka Anambra ji chọzi ka ụbọ dị mma lelee eziokwu ka iji aga Odisi Nigeria Limited ekene na nge jidekwa ka iji ekwekwana ka sibịa onye na-esi asị dịka bịakwala m nso ihe ọbụla mana gị kwuru chetakwa ihe anyị kwuru ọ bụrụ ihe anyị kwucha okwu emesịa ikwubezi ọzọ ihe anyị kwuru na mbụ ọkwa ihe anyị ga-emezikwa ọkwa ihe mana gị kwuru na mbụ ka anyị ga-emekwa n'olu anyị eziokwu bụ ndụ ndị ji eziokwu na-achịkwa ụwa niile ndị ji eziokwu na-achị n'ụkpọ niile ana m ekele Chief Iji nwa wulua obi ekulie ezigbo nwafọ n'ala ụkpọ Chairman General UIO onye isi n'ala ụkpọ ndị ji eziokwu na-achị n'ụkpọ jidekwa eziokwu chịba gbakwa n'ụkpọ eziokwu gbakwa n'ụkpọ nke mere eme nke ji ekwetaghị biko asị gị kwuru n'eziokwu ịmakwa na asị karịrị n'elu ụwa ịmakwa na asị karịrị n'elu ụwa eziokwu bụ ndụ n'elu ụwa eziokwu bụ ndụ n'elu ụwa ahịa ego n'ihe ara ndị ji eziokwu ekwu n'oko ya ihe ara ahịa ego Nigeria Limited ekene na nge ije eziokwu na-achị ndị ụmụmelike n'oko ihe ara ọ ga-adịrị gị mma otu isi emeta ndị mgbenye jirikwa eziokwu gaba jirikwa udo gaba jirikwa mmamihe jirikwa udo Chukwu were ugo Chukwu gaba ana m achọ ndị mara aja wuje eluigwe ịchọrọ iso m jebe eluigwe biko dozie ndụ gị n'eziokwu ọkpọnye eziokwu jejene ya ikwube eziokwu mụ na gị ga-awụkwa jebe Chukwu esibanyasị jebe n'ebe na-ejekwa mana ikwe n'eziokwu bịakwute m omenala were jebe Chukwu eziokwu ka nsoni eziokwu ka nnọkwa na ya eziokwu ka mụ na gị ga-eme ị na-asị asị m abịakwala m nso eziokwu bụ ndụ ụmụ Igbo eziokwu bụ ndụ kenele m ndị ji eziokwu ebi kenele m ndị ji eziokwu wee na-eso nwanne fa ankenebe alụghị ndị nke ọha nwanne m n'ala ụkpọ nwanne m Chief Chiadika obi niile osotoro eze aka na-emebe eze eziokwu ka iji aga eziokwu ka iji nọrọ ụmụ n'ụkpọ ekene gị alụghị nwanne m
Chadi Kobiyo, Ame Market Kina Zafeyo, Jidezoku Gabanyo, Jidezoku Shibanyo, Ezoku Bondo, Alameke na Ozi Bondo, Smack Industry na Lupa, Ozi Bondo na Relivu Kisi Abio, Ozi Bondo na Lupa, Sabakwandi Bondo, Jidezoku Gabao, Apola Mwibo, Ezoku Bondo Omowa Kankelebe NBI Wanlemo ABI Wachine Mele Ezia Mbise Nizala Ezia Onyamuma Nezago Minister Kebo Ebo Ofotibike Ofobike Kenengyo Lemeni Wanemo Jide Nezokwo MBI Mwashukuo Mbise Azilo Wamo Ezekwu Kanekwo Chibuzo Wanemo Chibuzo Mwashukuo Nekenenenge Jide Ezekwu Gabao Otito Dirono Ekelele mwenye Jezekwu n'ụmụnna Ezekwu kojachi ụmụnna Ezekwu koji nọ n'ụgbọ Nke n'ebe gị o Chifu Osita o Arụ nwanne m o Chidozie inine ka jiri mara gị o Inine nke mbụ n'alụ ụgbọ na-ekelele ndị Inine nke mbụ ekelele mụ papa gị o Pati o Baki o Kokwe kene gị o Akenele gị o Tise shikola ụmụnọ N'ụmụlụkọ N'alụkpọ nwanne m Ezekwu ka iji aka o Ezekwu ka eji mara gị o Achukwu ga-akwụ ụgwọ nwa gị o Maka na ije ezekwu aga Ụmụgeje bi ezigbo ndụ Ụmụgeje keta oke dị mma N'ezekwu bụ ndụ Mụnwa bụ ike Chukwu na-ekpere ụwa niile ekpere Ana m ekpere obodo bụ na Jezokwu na-achị ọba Jidikwe na eziokwu apụkwa na asị enyo Maka na asị na-egbu ọsịsọ Asị agha sangwuru Asị na-emebi ụmụ Asị na-eme ka ihe dị njọ Ubekwu eziokwu gabani Ụmụgị wee nweta ezigbo efe Nga mmụọ Chukwu nke n'olele igwe wee n'ọla anyị N'eziokwu bụ ndụ N'eziokwu bụ ike Eziokwu bụ amamihe Eziokwu bụ ndụ Ka nke n'ebe Kristian ibe Ọ bụ ndị nọ na Relivu Eze Relivu Market ebe na-egbu ozugo Prince na nke si na n'ụkpọ na-ekenekwa gị Elo Chukwu asị m kelebe gị nwanne m Niile m ọfụma Chibakwa m n'eziokwu Eziokwu gaba Uneji na-asị agaba Ndị niile na-achị Igbo Ndị niile na-achị Igbo Ị na-achị Igbo ngị chiba ahụ Mana ngị jidekwa eziokwu Mekwenye ka imere ibe ya Mekwenye ka imere ibe ya Kwani nwanne eziokwu Ka ọ dịrị ya ma Eziokwu ka nji o Eziokwu bụ ndụ Eziokwu bụ amamife Eziokwu bụ ike m Eziokwu bụ ngozi m Eziokwu bụ ndụ Ụmụ Igbo Eziokwu bụ ndụ Ka onye na-eme Eziokwu bụ ndụ Eziokwu ya bụ ndụ Eziokwu bụ ndụ Gị na nwanne gị na-azọ ya biko gwakwanụ ya eziokwu Gị na nwanne gị na-arụ ọrụ biko gwakwanụ ya eziokwu